maka udo na aṅụrị n'ime ụwa, ka ịjụ oyi nke ọgbaghara na nkewa juru ụwa bụrụ ihe ọkụ nnyocha nke mmụọ nsọ chụsara, ka ihu ụwa were dị ọhụrụ. Anyị arịọ ndị obi ụwa. Ndị dara mba n'okwukwe, ka ha bụrụ ndị amụrụ ọzọ site na mmụọ nsọ, ka o nyere ha aka ikwupụta na Jesu dị nwere maka otito nke Nna. Anyị arịọ gị maka ọgbakọ nke anyị, ka anyị ghara ị na-atụ ụjọ iso mmụọ nsọ ebe unu anyị aga, ka anyị were mata eziokwu na njupụtara n'ịhụnanya ebe ọ dị ukwuu. Anyị arịọ gị biko gị mere anyị. Ka anyị kpee ekpere maka ndị bụ anyị ụzọ jee na-arahụ ụra nke ọnwụ. Ka Chineke were ebere ya dubata ha n'aṅụrị nke alaeze eluigwe. Anyị arịọ gị biko. Ka anyị tinyezere n'ime obi ka ndị ọzọ dị iche iche, ndị anyị bịa n'ihu Chineke ugbu a.